Taa anyị ga-ekwu maka aka aja aja na-ebute ọnụ mmanụ. Dịka ndị Igbo, anyị ghọtara ihe ilu bụ, ghọtakwanụ ọrụ a na-arụ n'inyere aka n'okwu Igbo. Mana enweghị ofu ihe anyị na-ada ebu n'obi. Ilu Igbo na okwu Igbo na-egosi ọna anyị si afụ ụwa, ọna anyị si ghọta ihe na-eme n'ụwa na n'ụwa si aga. Ọ bụrụ na uche anyị dị na ihe anyị na-eme, ọ bụrụ na ndị Igbo nwenwe ike ịchịkọta onwe ha ọnụ, nwenwe ike wuo obodo nke aka onwe, ọ bụ okwu ndị a dị ka aka aja aja na-ebute ọnụ mmanụ ga-enyere anyị aka igosi ọna echiche anyị dị. That's what they call the central philosophy of a people. Ụfọdụ ndị ga-asị ọ na-arazi ahụ ime ihe n'usoro, maka na ọ dị ka na onye ọbụla na-efezi ego, onye ọbụla na-efe ego, onye ọbụla na-achọzi ego. Wezi onye chọrọ ime ihe n'usoro, wezi onye chọrọ ime ihe ma ọ dị mma ma ọ dị mma, ọ dị mkpa ka ọ dịrọ mkpa, ego. Mana ọ bụrụ na anyị chịkọta onwe anyị ọnụ, aka aja aja na-ebute ọnụ mmanụ is a central ideology, a central philosophy that connects all of us, irrespective of our dialects and our individual worldviews. Aka aja aja na-ebute ọnụ mmanụ na-egosi anyị ọna ndị dasị arụ ọrụ, onye rụọ orie. Aka aja aja na-ebute ọnụ mmanụ na-egosi anyị na ọ bụ nkụ akpara n'ọkọchị ka a na-anya n'udu mmiri. Aka aja aja na-ebute ọnụ mmanụ na-egosi anyị na ịrụ ọrụ na mmadụ ịkwụwa aka ya ọtọ dị mma. Aka aja aja na-ebute ọnụ mmanụ na-akọwara anyị na onye ọbụla kwesịrị itinye aka n'ọrụ, tinye aka wee na-arụpụta ihe. Aka aja aja na-ebute ọnụ mmanụ will help us to build systems that will last. These systems will transcend into structures that will help us to have a sane society that people can be morally upright and people will be proud of. Aka aja aja na-ebute ọnụ mmanụ is going to help us to curtail the whole talks of ritual killings, kidnapping, money laundering and what have you, fraud and stuff. Aka aja aja na-ebute ọnụ mmanụ if ingrained in the fabrics of our society as in the Igbo, will help us to maintain a just society. Anyị ga-ebu n'obi na ofu ihe na-egosi na obodo ọbụla adịghị aga ka o kwesịrị ịga, ma ofu ihe ga-eji ama obodo na-ala n'iyi, obodo ga-ala n'iyi obere oge, bụ mgbe a bịaziri n'obodo ahụ aka aja aja adịghị ebutezi ọnụ mmanụ. Ya bụ na onye rụọ, onye ahụ ama nrizi, ọ bụrụzie ndị na-ala arụ na-eri. Ihe ọ pụtara bụ na onye ọbụla ga-emecha kwụsị ịrụ ọrụ n'obodo, onye ọbụla tinyewa aka na ihe ọjọọ, onye ọbụla fewe ego. Mana buru n'obi na ọ dịrọ na oge na-adịrị anya n'obodo a ndị na-eto eto ama mbara onwe uru, ama mbara obodo uru. Dịka o si na-adị, abịa na ngwụsị ihe niile, obodo a laa n'iyi. Onye Igbo mara na ihe a bụ ihe anyị ji ekwu okwu maka Igbo worldview and Igbo consciousness. Anyị nwere wise sayings and wise philosophies anyị na-afụ dịka ilu na okwu ndị Igbo anyị na-ekwu, a na-eji atụgharị okwu. Mana okwu ndị a, inyocha ya, ifu na okwu ndị a na-akwụ n'oge ruo n'oge, okwu ndị a na-akwụdoshi ike si n'ọgbọ ruo n'ọgbọ. Okwu ndị a bụ eziokwu. Okwu ndị a anyị tinye ya n'etiti ihe anyị na-eme, anyị ga-eji arụ obodo anyị adị mma. Onye Igbo, aka aja aja na-ebute ọnụ mmanụ.